m ọzọ na-atinye na-asị gị na asị na nwata na-ebupụrụ nna ya oche n'okwu arụsị na ọ na-ama aha a na-etu ndị mmụọ. Ndị be anyị na m ekene ụnụ biko maka ihe ọma ụnụ na-emere anyị ji wee na-akwalite m. Biko anyị na-esi ikekwa ihe anyị ga-eji wee gbara ndị ajọrọ Krismas dịka rice otu ji maka biko nwere ike inyere anyị aka site itinyere anyị kọra na foundations account na-asị ka ndị elu na ndị a na-gozi unu. Biko ejikwa m oghere a wee na-agwa ndị mmadụ biko abụrọ m eze nwaanyị nke nji bụrụ dibịa nkụzi ka m na-enye nkụzi ọnatarachi na ihe m fụrụ n'ihu nna m nna m real Igbo culture omenala Igbo ka m na-enye den wee werekwazi ihe ngabiga nke mmadụ ihe ngabiga na ndụ wee na-enyekwazi ndị na-akwado ịba n'ọkwa alụmalụ maka ihe ije ka ịfụ onye ga-enyere gị aka na ndụ. Enwere ihe m chọrọ wee kwuo ka m kụzie ihe akụzigo m ya mara ka m kọwara gị aka iwee ghọta ya. Asị m na nwata na-ebupụrụ nna ya oche n'okwu arụsị na ọ na-afọ aha na-ekwu ndị mmụọ. Kedu ihe kpatara na mgbe ọbụla anyị na-agba nkwụ ma mgbe ọbụla anyị na-anọ n'ọkwa alụmalụ di na nwunye na mgbe ọbụla ebiri nwa nna anyị nwaanyị ka ha jee chọje di ya na ha na-ejide mmanya ahụ kwafuo ya n'ala? Kedu ihe bụ alụmalụ? Alụmalụ bụ mgbe nwoke na nwaanyị kwekọrịtara na ha ga-ebiri ka otu di na iji wee bido ezinụlọ. Nwoke nwere ike iji ihe a na-akwụ aka nke a kpọrọ introduction ịkpọ enyi ya jee, mana mgbe oruoro n'oge na ihe gbasatara ime ka ihe a bịazie n'ikpe eji wee sị n'ụbọchị nwoke nụrụ nwaanyị ka ndị mmụọ maara aha ya ọ naghị ejekwa na-ana ya. Nwoke a na-eje kpọta ụmụnna ya ndị dị ndụ. Cheta na enwere ụmụnna ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, ụmụnna ndị a na-afụ anya na ndị anaghị afụ anya. Achọrọ m ịgwa gị na ụmụnna ndị anaghị afụ anya na-esokwa eje ije ahụ maka na mgbe eruru ebe ahụ ọ bụrụ na nna nke nwaanyị bụ onye nwụrụ anwụ a na-egburu ya ewu ndị nna nke anyị nwa bụ ndị Igbo maara nke ahụ. Ndị be anyị na-akpọ ya ewu ndị ọgaranya. Na iji ịnụ nwatakịrị nwaanyị webụ na papa ya nwa ga-asị na mpa nwa ngwo na ị ga-egbupụrụ ya ewu. Kedu ihe eji egburu onye nwụrụ anwụ ewu a? Kedu ihe eji eweta anya bụ ewu? Iji wee gosi gị na ndị nwụrụ anwụ na-esi eketa oke na ihe gbasatara alụ nwaanyị na dịka omenala Igbo si dobe ya. Marakwa mara na omenala Igbo abụọkwa ịgwọ ọgwụ ma ọ bụ ịfe arụsị. Den ọ bụrụ na nke a gachasị ekwu okwu ịkwụ ụgwọ isi nwaanyị wee kwụzie okwu agbamnkwụ. Mana taa dịka ihe isi ike si wee dị ọtụtụ ndị be anyị na-eji otu iche tugbuo nnụnụ na jezie mekọ ego gbakọ nkwụ akwụ ụgwọ isi nwaanyị mee ka apụtazie gba nkwụ. Mgbe o ruziere ịgba nkwụ iji wee gbaa akaebe, nna m nwa nke nwaanyị bụ ọgọ nwoke mere ihe ma ọ bụ okenye na ụmụnna na-agbanye gịnị mmanya na iko. A ga-awụ ọfọ ezumezu n'elu mmanya ahụ. Ọ bụrụ na nke ndị ụka na-eme ya gịnị ọla ịgbanye di gị ọla di gị agbanye ọ bụrụ a sign of exchanging covenant iji wee mee ka unu kwuo onwe unu nkwa n'iru fada ahụ bụ ụkọchukwu eze mmụọ na-agwụ ha. Abịakwanụ na omenala Igbo a na-eji mmanya agba nwoke na nwaanyị ndụ. Mmanya ahụ ejikwa ya wine carrying. A na-eji nkwụ enu anaghị agba gbogbogbogbogbò. Nke na-agba gbogbogbogbo bụ ngwọ. Nkwụ enu na-ata ata gosi na ije unu ga-abịa ije nwayọọ nwayọọ unu eruo n'egwu a na-eje unu agaghị akwụsị n'ụzọ. A na-awụ ọfọ zuru oke wụọ ọfọ kpee nnukwute ekpere n'elu mmanya ahụ ebinye nwata nwaanyị ahụ si ngwa jee gosi anyị onye ahụ bụ di gị. N'oge gboo a na-enyere ya bụ mmanya oye mgbe echiche ọjọọ agbatara bụ anyị nwa bụ ndị Igbo n'ebu anakata ebido kwuchibe ya. Gịnị mere ndị be anyị chenọ maka na adịghị ọcha ka ihe akpọrọ ihe unyi dịka dọst mebaa n'ime ya. Ọ bụrụ na ihe eji ekpuchi ya wee bụ nọ maka poison from ebe ahụ ndị be anyị wee bịaruzie nke nwaanyị ruo n'ebe oge bidi ya mmanya awụrụ ọfọ, mmanya awụrụ ngọzi, mmanya eji gọpụrụ ndị ana. Cheta na tutu nke eme a na-agbanya mmanya n'iko wụpụrụ ndị ana gwa ha na nwata nwa okorobịa emechago mezuo ihe o kwesịrị ime dịka nwa okorobịa enyego ha nke unu na-eri ka emezie emume na nke mara ka ndị ana nọ maka anaghị afụ anya ka ha gbazie aka ebe ijezi iburuzie mmanya enyere gị wufuo. Onwe nke nnenere awa n'Hollywood mere ruo ebe a dị gị ala wufuo mmanya were kọpụ ọzọ. Achịrị m ọchị. Ajụjụ nchọ ka ndị ọgụ mmanya ahụ wufuru gị na kedu onye na-eme ibe mana ị ruru n'ụlọ ụka anye gị ring ịgbanye gị na nwunye gị agbanye gị. Kedu ebe kezie ndụ gị na nwunye gị gbara ụnụ agba ha ndụ alụmalụ emeghị exist ebe a n'olu oyibo ụnụ just biri ka flatmate. Kedu ihe unu iche na ọnọdụ ọjọọ si edu na alụmalụ taa? Ndị mmadụ wee kpe na ihe eji awụfie maka poison. Kedu mgbe iche eji akụ onye na-eme mmemme poison? Maka na mgbe eji akụ onye na-eme mmemme poison bụ mgbe ọ gbagbaga egwu, mgbe ọ na-enwe aṅụrị, ọ na-ene anya ka ikwu na ibe ya ma ndị enyi ma ndị dị ebe dị iche iche bịa bọọ ya ego. Ọ na-anọ na nleghara anya a na-awụ ya ego, ọ na-enwe mgbe a ka ibu oge dị mfe ị ga-eji wee kụọ onye ahụ poison.
mana ebe ị ga-anọ sọ gị ene ha anya okpuru ofu enyi gị nwoke onye na-ese ihe onyonyo onye na-ese foto na nwunye gị ịdị were mmanya awụrụ Ngozi mmanya awụrụ ọfọ mmanya agụrụ were wufuo na ị na-eze poison. Ajụjụ nchọ ka m jụọ gị ụbọchị ị gbara akwụkwọ mgbe a sị gị gị na nwunye gị ka unu nye onwe unu nke ndị oyibo na-akpọ bridal fee. Keeki ahụ a gbara ebe ahụ ọkwa dị open nwunye gị wee weta wee nye gị wee taa. Iche na ndị ọjọọ na-abịa agbamakwụkwọ ahụ ka ọ sị na agbamakwụkwọ ka ndị ọjọọ na-abịa. Mmanya ahụ ị kpopere wee gbanye na kọp nwunye gị wee nye gị wee nye nwunye gị. Iche na ndị ọjọọ ama gbapụ nwunye na poison wee bịa nye gị. Ihe m ji ekwu okwu a bụ na anya taa afụ ihe na-eme n'alụmalụ taa. Ụfọdụ uche na ha nụrụ nwunye ịnụ nwunye gị na nwunye gị unu jọs bụ iru onwe unu katakata gidigide ebi onye ọbụla na-agba gidigidi nwaanyị nọkata ọfụ nye nke elu nwoke nọkata oji aka tigbuo nwunye. Kedu ngọzi unu jipụ unu gba aka ngọzi bịara? Ihe m ji weta okwu ahụ maka ihe word of my fan kọrọ anyị ka ha si ji agbamnkwụ onye ebiri mmanya kobedi boy were mmanya wufuo. Ọ ga ya jụọ ya ị ṅụrụ mmanya ọ sị ọ jụkwa ya nke bụ ọsị ya mgbe ọ ga ya baa n'ime. Ọ mere eme life na Anambra chọọ m ịkpa ebe ahụ abịa barakwazie n'ime bịa yọkwazie nwoke. Kedu ihe kpatara anyị dị nzuzu? Ihe niile agba attack na omenala Igbo. Kedu ihe ichebe omenala Igbo? Omenala Igbo bụ ka ndị si ebi ofe asụrụ asụ okwu ekwuchara nwa iyi. Kedu ihe na-emenụ ndị be anyị biko ị ga-agba akwụkwọ nye nwunye gị kpụrụ n'ọnụ na ndị mmadụ a na-enene mgbe ahụ ịkpụ ya n'ọnụ iwepụta a na-agba poison na ebe a. Eji m onwe mmadụ si ụbọchị nke m na na-agbụrụ na-awụfu. Kedu nene ndị gboo agụ ha akwụkwọ oyibo adịbeghị eri ha akakwa iwu udo nke obi na alụmalụ wee ruo taa. Mana anyị ma ihe niile zuru anyị akụ dị ụzọ dị akwụkwọ dị agụọ na ntagbuo egbu ma na-ebi ha ebi. Kedu ntọala ị tọrọ na mmadụ ejige echefukwana na omenala tọrọ ụka ekwu omenala ụfọdụ ndị mmadụ gba na ịgwọ ọgwụ na ịgwọ arụsị aka m adịghị na nke ahụ. Ihe m na-enye nkụzi bụ nkụzi ọdịnala na nkụzi ọdịbendị na omenala Igbo si dobe ya. Ọ bụrụ na ije nwe arụsị ibute edo ka ị na-emeri onwe gị maka na amaara na arụsị obodo nwere ndị mgbe gbasara n'afọ maka enweghị ya gbasara. Mana ọtụtụ n'ime anyị na-eje were gbabara ime arụ wee were aka jụ wee kpuchie. Kedu ihe iche na-eme n'alụmalụ taa? Mgbe m jere n'obodo Europe m jere ezumike na njekwazi ndị m jere mmiri enwere ọtụtụ ihe m fụgara dịka mba Germany were ring ha ọla nke agbamakwụkwọ ha n'aka nne ha ka ha na-eyi ya. Ịmanụ katasị onye German nkịta happy birthday ma birthday ya erugo ka Chineke ọfụ ụzọ oyi esi gbuo gboo eju ha sị na ọkafe ọfada asaa mana nke gị na-atụfu ya atụfu. Kedu ihe kpatara na alụmalụ taa dị achekwazi ụfọdụ na-anọ n'ọrụ oyibo gbaa ma nkwụ na-ajụ nke ọ bụ na ome. Ndị Igbo ka uche anyị ga-enye aka anyị na tabana gwa onwe gị nke bụ eziokwu. Ọ bụrụ na iwufuru mmanya gbọsị ịgbara nkwụ mana ịgbara akwụkwọ mmanya gị na nwunye gị bụ ụnụ gbara ya opụ ndị mmadụ na-ene n'ụlọ bịakwuo nso na-ese ụlọ iche na ndị a na-ese gị chọọ ịgba gị poison na ya gbanyere gị poison. Mana ntọala iji bido alụmalụ ntọala ndụ nwunye gị gbara makwa ya bụ na ya ahụ na-agbabụ ndụ ahụ. Gịnị kpataziri o ji eme na ọ bụ na nwaanyị nụọ di bido mebe ihe ọjọọ mebe nsọ bido mebe nwoke? Ọfọ niile ahụ awụrụ ebe ahụ awụrụ ya n'efu. Achọrọ m ka ije n'anya duo onwe gị ọdụ bụ na ewuru n'ala iwugo na-akpa eju onye eje. Ihe nji akọ ya maka ndị ga-akwado agbamnkwụ n'izu a biko shiara m vidiyo kaba arụ ṅụọ mmanya agbanyere gị na ị gaghị anwụ were ngọzi ga-agọpụrụ gị n'ọfọ were na be gị ka ụnụ taa. Were okwu ahụ ekwupụrụ ebe a maka okwu ekwucharụ n'oyi. N'ikpeazụ nwata ma nna ya ma ndị ichie ị ga-achọpụta na ọtụtụ ndị gbara gị nkwụ ma ụfọdụ ndị nyere gị mmanya nyere di gị ma nwunye nwunye gị ga-achọpụta na ndị ahụgo ndị abaghị n'ofe nke iche. Ndị a na-agba gị mmanya a na-agba ha living ancestors. Jekwa buru ọdụ nọrọ ala chụọ onwe gị mara ihe na-eme ka anyị jikwa na ụkwụ chọọ ihe dị na mmiri. Ọ bụrụ na ị ma na ị na-agba nkwụ na ị na-akwado agbamnkwụ kedu ka ị ga-esi ṅụ mmanya nwunye gị biri? O gosiri na ndị ọgọ gị bụ ndị ajọ mmadụ. Ị bụrụ nwoke na-ege n'ihe onyonyo a kpọọ ọgọ gị nwoke ga-eke nwa ya dị gwa ya ọgọ m ị ga-aṅụ mmanya mma agbanya gị ụbọchị ị ga-aṅụ nwa m kpaa ya akpa. Ọ
gbara ndị ọtrọst oge anị ya n'akụkụ na mmadụ na ama ha nọdụ ya n'akụkụ ebe ada ndị amaghị buru ngozi zuru ezu napụ di ka ahụ jụọ nwata oyi jụkwuo ụlọ oyi mgbe nwere ozi n'ụzọ daalụ